ị na-abara Chukwu mba ịbasara ya mba ị ga-eti ife ị na-abara Chukwu mba ọkụkọ agbaji ọgụ bụ egbe ị na-abara Chukwu mba ịbasara ya mba ị ga-eti ife ị na-abara Chukwu mba. Kọmpini na-eme egwu na-emere ndị egwu na-aghọrịfa na-aghọrị ndị egwu ọ ga-eme egwu gị 10 ọ sịghị na ọ bụ 2 ka ya mere isi ka ije nyochasị ya ma ịchọpụta ma na-eti onwe gị na nsogbu. Kọmpini na-eme egwu fada emere ndị na-eti egwu ebele nke ọ nwere onye egwu mfụrụ ji ụkwụ ya na-abụkwụrụ oge afọ nwere onye mmele ofu egwu 1 album o dere na arụ album ahụ ya na-ekele Chineke bụ onye kpọtalụ m na kọmpini a mgbe egbe rekọdụ ọrụ egwu na ya ji egwu m rekọdụrụ ya gụọ ya na Owerri lụọ ya họteelụ rụsị ụlọ ya o dere ya ede na album afọ na nwere onye mmadụ ka na-anọ n'Ọsụmogu kịta onye ọbụla gbafutiri maka na ebe a bụzi ebe a na-agwụsị ọbara o nwere ụbọchị chifere n'eluigwe a na-adụrụ egbu mmadụ n'Ọsụmogu na vileji nke m ewepụgo ọtụtụ ụmụnne m egburu egbu so onye gbatazi ọsọ gbagha ibie o nwere ụdị onye na-eje adị m akwadobe iji echi maka ndị jere eje anatabere eluigwe ka mma ebe a onye bie nwantịntị oge n'agbanyeghị ma o nwere ego ma o nwere ego ọ gafelu ekpodo ya aja mana ebe ahụ mkpụrụ obi na-eje bụ ebighị ebi ọnwụ na-atụ gị egwu mezie ndụ gị onye ọbụla nke na-anara gị Jizọs n'ụwa ọ bịalụ gọrọ ya afịa ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma nye ndị isi nye ndị ekpenta ọgaranya n'eluigwe nyekwa ụmụ ogbenye na-enweghị nne ọgaranya n'eluigwe nyekwa ndị nwanyị bi na-atụ n'ọnụ ọgaranya n'eluigwe ka mma abụ m ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma. Ụfọdụ na-eje were ikike nke ọchịchịrị ya dịka ijebe dibịa ka e wee saa ya onu ka ọ wee bịa gụọ egwu nke a bụ nnukwu ọdịda ka ọ bụrụ na e nyere gị onyinye egwu chọọ nke bụ akara aka gị Chineke nyere gị karịa ma ije na-ezuru egwu mmadụ ndị ọzọ tiri na-eti ọ dịrọ mma. Enwe ebe gospel musicians na-adị emetachi ya gaa n'iru ebe ndị na-akụ egwu ụka ụfọdụ na-adịrị emetasị ya bụ itinyezi anya na ọ bụrụ na achụtaghị ego na ya kama mmadụ kpụchigodo ụzọ azọgbuo ya kama onye ahụ etinye aka n'ife ọjọọ ụfọdụ na-eje were ikike nke ọchịchịrị ya dịka ijebe dibịa ka e wee saa ya onu ka ọ wee bịa gụọ egwu nke a bụ nnukwu ọdịda ka ọ bụ nke ahụ ekwesịrọzi chaa o kwesịkwa ka ichighekwa azụ ọ bụrụ na e nyere gị onyinye egwu chọọ nke bụ akara aka gị Chineke nyere gị karịa ma ije na-ezuru egwu mmadụ ndị ọzọ tiri na-eti kama ọ na-agara aga afọ jee dibịa bịachaa gị onu ọ dịrọ mma. O nwere ndị e nyere onyinye iti egwu nwere ndị nwere mmasị ihe banyere egwu na-akwanye onwe ha n'ike ka ha fụ na ha bụ ndị egwu. Ndị ọgbọ unu ndị generation unu they were too conscious of heaven. There were so many songs about eluigwe. Kedu ihe menụ ndị generation unu ji bụ so conscious of eluigwe? Gaa n'iru. Anyị chọpụtara na okwu Chineke bụ eziokwu na o nwere ife ejetara n'ụwa a ịbịara iche na-abụghị ime uche Chineke kwere okwu ya nara Jizọs bụ onye o zitere ebe anyị maara na onye ọbụla nke na-anaraghị Jizọs n'ụwa ọ bịalụ gọrọ ya afịa maka na mmadụ ebiga n'elu ụwa obie arọ one ma one ya bụrụ ọgụ arọ 5 ma ọgụ arọ 10 mana ebe enova a na-eje ebe Jizọs ziri ozi ọma kọwara anyị na-enwere ebe dị otu a ebe ahụ bụ onye fere ebe ahụ ama nwezikwa ihe mgbu ọzọ enweghị njedebe na ọ kaara anyị mma ịchọ nke ahụ eluigwe ka mma ebe a onye bie nwantịntị oge n'agbanyeghị ma o nwere ego ma o nwere ego ọ gafere obi ya aja mana ebe ahụ mkpụrụ obi na-eje bụ ebighị ebi ka onye ga-enwe aṅụrị n'iru Chineke kere ya so ya ka ji chee iru ihe banyere eluigwe na-atọ anyị ụtọ karịa ife ndị ọzọ rukwa tata onye ọbụla bụ onye nke chegharịrị nara Kraịst kpebie n'obi ya ife Chineke o nwero ife ọzọ ya na-agwụ ya ọ na-anụ ga-anaghị ya ịṅa Chineke ntị n'ime uche Chineke. Itigasịla egwu ka anyị gbagodi ọchị na ụmụ egwu itigasị elotere m ọgaranya n'eluigwe ka mma nwere ike inye anyị ka anyị makwalụ ma Papa Echendu weda ma ọkadịzikwa ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma nye ndị isi nye ndị ekpenta ọgaranya n'eluigwe nyekwa ụmụ ogbenye na-enweghị nne ọgaranya n'eluigwe nyekwa ndị nwanyị bi na-atụ n'ọnụ ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ihe Chineke ọbaghị ga-eju ọgaranya n'eluigwe Chineke anyị agaghị eji ụgwọ ọgaranya n'eluigwe abụ m ọgaranya n'eluigwe ka mma ọgaranya
ka mma. limited n'eluigwe ka mma. Ọgaranya n'eluigwe ka mma. Were akụ gị nyetụ ụmụ ogbenye. Ọgaranya n'eluigwe ka mma. Nye ndị isi, nye ndị ekpenta. Ọgaranya n'eluigwe ka Nye mma. ndị na-ejere Chineke anyị ozi. Ọgaranya n'eluigwe ka mma. limited n'eluigwe ka mma. Ọgaranya n'eluigwe ka mma. Enwe ndị na-asị na ndị na-eti ego ụka bụ oziọma ka a na-ezi. Nwe ndị na-asịkata na ị ga-akwụ ụgwọ bifo e wee bịa gụọ onye bụ ego ụka. Kedu nke ka mma? Ekwesịghị na-akwụ onye na-abịa igwu egwu ụka ụgwọ ka ọ bụ enwe otu ọzọ ekwesị isi wee na-ekene onye egwu ụka ka ọ jọsụ ọ bịa zisi nya bụ oziọma through music ọnaba gaa n'iru. Own a land, secure your future. Invest with Pine Leaf Estate and Properties Limited for your peace of mind. O kwesịrọ ma egwu ma ekpele ọnya bụ ife a na-ekwu na ụwa yaghara yagha. Oge mbụ mmadụ adasị mmadụ kwụ ụgwọ ka wee kperie ekpere, mana afụziri kịta na-ejizi ego eje egota wee kpere mmadụ ekpere. Ọlụ ezinụlọ. Ma ọlụ ezinụlọ so ya ọ dịrị otu ahụ na mbụ. Otu a ka ọ dịkwuru n'egwu na a na-eme crusade n'oge nke anyị ka n'oge nke m oge afọ ka nna ya ekwufu. Ndị Assemblies of God na-eme crusade a na-abịa kpọọ m mụ bịa bụọ abụ na crusade afọ. Ndị Entine CPM na-abụrụkwa nọ nke abụọ ka m na-eje ọ na-abịa kpọọ m je bụọ abụ. O nwere onye mụ na ya na-arụ ọnụ ife ọbụla, mana Chineke anaghị eji onye mere ya ife ụgwọ. Ndị goro na steji tupu njebe ma agwọrọ pastọ bịara kpọọ m maọbụ chọọchị bịara kpọọ m bịa bụọ abụ ma sarafa nye m kọpa ọbụla, maka na otu ha na-ezi ozi ọma ofu ife a ka m nwa na-emekwa ozi ọma ka anyị nche jere. Mana ndị goro na steji tupu ha kwụrụ m na steji 30 minutes maọbụ otu awa, ego ndị mmadụ ga-abọ m ga-agba ndị mmadụ garị n'ihi mmụọ Chineke na-eji aka ahazi ife. Nke a ga-abụ ụgwọ ọrụ dịrị onye afọ na-alụ nya bụ ọrụ ka ị na-alụ n'ubi Chineke a na-alụ n'ubi gị. Nke bụ na oge ụfọdụ emesịa ego niile atụtụsịa ya, ana m amanya aka n'ime welu ọ bụrụ na ibubu moto jee wee gbarụ fuel bụ ihe ndị pastọ ewelu ndị ọzọ. Ọ dụrụ otu afọ ọ dị n'oge ahụ kịta tupu onye afọ eje aha ya kwụọ ego na ọ gwara gị. Mana ife mekwanụ bụ na a sị na egwu na-adagharị a na-atụgharịkwa ụkwụ egwu, maka na oge afọ o nwere otu ife dị. Ndị na-ejekwa na-agakwụfụ ụgwọ tụfụfụ ejebe ikpe amachọrọkwafa, maka o nwere ndị nwere aka ntagide na onye a ga-eji ego akpa ya wee gbaa moto jesi ife afọ ezisi ozi ọma ahụ ịgbaba ya aka. Ụfọdụ na-eme ya ọ dịrọ mma n'ihi onye azịzi esi kwụọ ya ụgwọ tupu ya abịa ka o wee nwee ego ọ ga-eji gbara fuel. And the Bible say that a laborer deserves his wages. Yes, onye ọrụ kwesịrị ụgwọ ọrụ ya. Yes, onye ọrụ kwesịrị ụgwọ ọrụ ya. Mana ọ ma abụzikwa nke iwefe aka tizie na ụdị oke ọchịchọ dịrọ mma. Ụfọdụ n'ime ntiri egwu mgbe unu agbatara ego unu afụrụ ego, kedu ka ego si wee dị n'ego mgbe ego abụ ihe na-enye ego mgbe ka ọ bụ na anya unu adịrọ n'ego? Ka bụ akụkọ miri emi rinne, maka na onye ọbụla nọ n'ụwa amaalụ na ndị kọmpani na-eme egwu na-emere ndị egwu na-aghọrị ndị egwu. Ọ ga-eme egwu gị 10 ọ sịghị na ọ bụ 2 ka ya mere. Isi ka ije enyochasị ya ka ị chọpụta ma na-eti onwe gị na nsogbu. Onye mmele ofu egwu 1 album o dere na arụ album ahụ ya na-ekele Chineke bụ onye kpọtalụ m na kọmpanị a ma egbe rekọdụ ọrụ egwu na ya ji egwu m rekọdụrụ ya gụọ ya na Owerri lụọ ya họteelụ rụsị ụlọ na ya. O dere ya ede na album afọ. Mana mụnwa ife na-ejeta n'aka ya bụ kọkwana abụ. Ọ ga-asị gị na ego gị bụ 100 naira. 100 naira afọ onye bere 20 naira n'ime ya, mana ị ga na-agba moto na-eje. So otu a ga-esiri mee ọtụtụ ndị egwu kpatara na ọtụtụ ndị egwu oge ahụ gba aka. Ọ bụrụ sọ ofu onye a na-aghọrị ndị egwu ọzọ n'ikpeazụ a ka ụfọdụ ụmụaka bidoziri werezie anya red wee na-esofa. So ọ bụ nke a ndị ọcha tibere aka n'ebe anyị nọ ka ndị egwu bidoro kutebe ume na-enweta ife ha na-adịrọ enweta ihe na-enwetarụrụ izizi oge niile ahụ egwu ha na-egwu. Kọmpani na-eme egwu fada emere ndị na-eti egwu ebele nke ọ nwere onye egwu mfọrọ ji ụkwụ ya na-abụkwụrụ oge afọ nwere. Kedu uru ndị tasị ba mgbe a na egwu? Kedu uru ha ba? Uru ha bara bụ na fa ga-eme ka ya bụ egwu gbasaa ebe dị iche iche. Ma ọ bụrụ na onye egwu na onwe ya tiri ya bụ egwu wepụta ya ka o lebe ya, ofu katọ na egwu o wejara ka elebe nwere ike ịnọ 10 years ọ ma akwụnwụzi ụgwọ o ji wee mee spaces wee tie egwu a. Mgbe afọ etizie first ya akwagidezie gị na ị ga-ebendere ha. Ị na-abara Chukwu mba ịgbasara ya mba ị ga-etinye ihe. Kedu ihe ma iji okwu onye bụ okwu mgbe ebe m ji kwuo ya o nwere otu ife ga-esi dịrị mmadụ kama onye afọ ga-ewetu mmụọ ya yọọ Chineke ka ọ gbanwere ya ọnọdụ afọ kama ọ ga-eme ya ọ bụrụ otu ya dọka Baịbụl ya jee febe chi ndị a jụrụ ajụ. Ndị be anyị unu kpọrọ ya bụ oku anyị azago. Ugbu a ị ga-abụnwu onye ọbịa na Gbam n'agbanyeghị ebe ọbụla ị nọ n'ụwa. Ị chọrọ ka anyị gbaa gị ajụjụ ọnụ ma ọ bụ ị chọrọ ka ụwa nụ ọnụ gị, deere anyị ozi ma ọ bụ kpọọ anyị n'akara ekwentị ndị a ị na-ahụ n'iru onyonyo gị. Daalụ nọ.
ọ bụrụ ebe ahụ ka mma ọkụkọ adabara egbe mba onye adọkagodo Baịbụl ya o nwere ife o wepụrụ n'ebe Chineke nọ ị na-abara Chukwu mba ịbasara ya mba ị ga-eti ya ife ị na-abara Chukwu mba chi odumodu eze gwuru n'ọnụ ị na-abara Chukwu mba ịbasara ya mba ị ga-eti ya ife ị na-abara Chukwu mba ị na-abara Chukwu mba ịbasara ya mba ị ga-eti ife ị na-abara Chukwu mba ọkụkọ agba ji ọgụ be egbe ị na-abara Chukwu mba ịbasara ya mba ị ga-eti ife ị na-abara Chukwu mba. Kedu ihe mere na ọ dị ka ma ndị na-emerụ nchegharị na-agụzi ya bụ ego ụka onye na-eti ego ụka ọ kwesịrị inwe ngalaba ebe ọ na-efe Chukwu ka ọ bụ onye si ebe o si nyatibe ego ụka gaa n'iru? Nke mbụ bụ na mmadụ adịghị mmadụ ife ọ na-enwerọ tupu ị na-apụta izi ozi ọma gị nwa ga-abụgodo onye chegharịrị echegharị nara anya bụ Jizọs Kraịst n'ime ndụ nke ọma. Ọ bụ Jizọs ahụ ga-akpali mmụọ gị kwe ife ọ ga-eme ka ị wee jee ri ozi maka onye ọbụla na-apụta iti egwu ụka dịka m si ghọta n'oge nke m ga-abụ na egwu afọ ọ na-eti bụ ka o wee dọtara Kraịst mkpụrụ obi dịka akwụkwọ nsọ kwuru na ọ bụrụ na a ga-ebuli nwa nke mmadụ elu na ọ ga-adọrọ ọtụtụ mkpụrụ obi nye onwe ya ibuli Kraịst inu ka o wee dọtara onwe ọtụtụ mkpụrụ obi ọ bụrụ ka eje kpata ego nke mere na ụfọdụ osi m otu anyị si n'ọlụ ego niile ntiri ndị marketers ndị na-ere ya bụ egwu erisie ego mụ anọrọzie n'aka nkịtị mụ na-agụ ọgaranya n'eluigwe ka mma na ọgaranya nke ha ga-abụ n'ụwa ọ bụ ọsụsọ n'eluigwe ya ga-akpado akụ ya agwa gị ụlọ agwa m ya wee sị ya na ego ka mụ na ndị na-erele anyị egwu ndị marketers ego ka mụ na ha ga na-ekwu okwu ya mana okpu eze nke ndụ ebighị ebi bụ ụgwọ ọrụ nke Chineke ga-akwụghachi ndị niile jeri ozi n'okpuru anyanwụ n'ime ụwa mụ na ndị marketers ama azụ nke ahụ ama m akwụkwọ leta m nwetara tupu fon apụta ndị si nnọọ bụ egwu m ka ya nụrụ wee gbawa ya obi ebesi ya kwa wee chegharịa obe dị iche iche enwere m ọtụtụ ọgbụgba ama dị otu a na m kwuru ife dị otu a asị m kpọba afa mma akpọta nwa ụfọdụ even limited people bụ ndị afọ jikwa ego kwugasịrị na ọ bụ egwu m mere ha ji wee chegharịa nara Kraịst kensi ụbọchị ịba niile na-abịa gị nso ọnwụ na-atụ gị egwu mezie ndụ gị ọsọ na ya ka ya nụrụ wee bido jenara Kraịst wee bido chegharịa ndị ya na ezinụlọ ya ka anya na-afụ ha bụ ndị na-ekpere Chineke ha bụ ndị akpọrọ ndị chegharịrị echegharị kịta ọ dị otu ahụ eme ọtụtụ ebe dị iche iche. Kedu ife mee ajụghali na-anụzi ọnụ gị ụfọdụ n'ime anyị nwere ike fechee na ịdịrọzi ndụ kedu ife melụnụ ada anụzi ọnụ gị kedu ife na-eme wit Echendu Nweze gaa n'iru? Ụfọdụ na-asị na m anọrọzi ndụ ọtụtụ oge ka akpọrọ m na-arụrịta ụka onye si ọ bụrụ na ya kpọọ m mụza n'irie 1000 nke onye daiz ọtụtụ oge ka ife dị otu emegoro ụfọdụ ekwetarọziri na m nọ ndụ na ada anụzi onu m ihe kpatara ya bụ ofu okwu a na-ekwu banyere ọrụ bụ ọrụ anyị omume ndị Naijiria mana ego bụ ego oge mmadụ ga-adọgbucha onwe ya n'ọrụ onye ọzọ anọrọ ụgwọ ọrụ o kwesịrị iri rie na-abara ọgaranya ndị lụzi ya bụ ọrụ agbara aka ọ bụrụ na ọ bụ n'ofesi na ndị ọcha site na onyinye ya Chineke nyere m aga m na-esi na ya na-azụ ezinụlọ m na-eriju afọ mana ndọgbu niile a anyị dogburu onwe anyị n'ọrụ ndọgburu onwe m n'ọrụ lara n'akpa ndị marketers ụgwọ ụfọdụ n'ime ha ji m ha makwa na ha ji ya bụ ụgwọ onye ha kwetara mana o nwere n'ime ha dị nkwadobe ịkwụ ya iji asị gị na ife siri ike nke a ejisi ike gonye gị ofu bọtụrụ mineral egwu m ebe niile na-ewu o nwere nke nji ọrụ ugbo nyezi na-akọrọ akpụ hụrụkwu m ego ji goji na n'aka ọjị na-ebupụta nwere m ego na ọrụ anyị lụrụ ndị ọzọ riri ụgwọ ya. Kedu maka ndị na-amarụ osumohu kedu ihe eji marụ osumohu kedu ihe merụ osumohu ji wee bụrụ obodo ama ama gaa n'ihu? Osumohu bụ obodo ama ama maka na fa nwere ọtụtụ ihe dị iche iche esi na befe ewepụta a na-akọta ife oriri ana befe na-eme ife oriri ofuma. I want to make healthy living a culture in our society. Teta n'ụtụtụ mee exercise gị sweat that sweat dị very important. Ịba na garden gị bele akwụkwọ nri sie nri very natural food ọ ife ya body need just nri ọbụla dị etu Chukwu si kee. Ọzọ na-ewepụtakwa ife dịka okwute nzu dịcha na be anyị mba dị iche iche na-abịa na be anyị ewerụsị ife ndị a dịsa n'ala okwute na nzu ma osisi okenye bụ because anyị ma na mmadụ bụ na anụ okenye na ọ na-ekwu okwu ka okwu si wee dị na nke ikpeazụ a abịanụ maka osumowu enwe ihe na-emegasị na akụkụ ihe ala ha asị na a na-agba ọsọ mana lilu mana osumowu mana kịta asịkwa na people are now coming back to osumowu. Kedu ka ihe na-eme na osumowu si
wee affect ndị osumowu ọsọ agba mgbe nwa the whole insecurity kedu ka o si wee affect obodo unu azụ onye osumowu ịbụ nke ahụ ọ bụrụ ma masị nsị akpado n'aka ebe ahụ maka na kemgbe arọ n'ụma na abebere m be m anarụrụ m osumowu na nwere onye mma ka na-anọ n'osumowu kịta arụforo onye ọbụla gbafutiri maka na ebe a bụzi ebe a na-agwụsị ọbara o nwere ụbọchị chifere n'eluigwe a na-adụrụ egbu mmadụ n'osumowu na vileji nke m ewepụgo ọtụtụ ụmụnne m egburu egbu so onye gbatazi ọsọ gbagha ibie o nwere onye na-eje mụnwa adị m akwadobe iji echi maka ndị jere eje anatabere so ọ bụla nke a bụ nnukwu ife ọdachi pekwasịrị osumowu mụnwa na-ayọkwa Chineke na ife ọbụla nwere mbido ga-enwe njedebe ka Chineke mee ka anyị nwekwa ike ịlaghachikwa be anyị ọzọ. Kedu onye bụ Chinwike Echendu Benjamin? Nwa my uncle. Nwa your uncle? Yes. So not your cousin? Yes. N'ihi na anyị na-eme ofuma mgbe ọbụla ha nọ ma the father ha nọrọ ndụ so ọnọdụ ka ọmụnwa bụ nna pakịta. Anyị na-ekene mmadụ dịka Chinwike Benjamin Echendu onye ọbụ ife mmelụ ka Papa Nweze Edmond bụrụ onye na-ebe a n'ụbọchị a ọmụ na ya bụ ihe kpagide ọjọọ m kedu ife oge eri o wee bụrụ na Edmond bịalụ ya bụ interview kụwa ọmụkwalụ na Edmond na ya Chinwike ihe ndị mbụ nke abụọ ya na-etu ya bụ ihe ndị mbụ afa the father afa papa ihe dị mbụ yes so anyị na-ekene gị ihe dị mbụ nke abụọ Echendu Nweze nke abụọ business ya bụ Esdrelon B Group. I hope I got that right. Esdrelon B Group. Evana Adelu na agrochemical and provision goods. Maka ndị na-achọ ife gbasara agrochemical and provision goods mmadụ dịka ihe dị mbụ nke abụọ ga-enyelu gị aka ọ na India ka o bezi mana business base ya nọkwa na Asaba ya na Agbọ Delta State. Ihe dị mbụ nke abụọ ezigbote onye osumowu ezigbote onye ụbahụ osumowu. Thank you very much na imelụ Nweze Edmond Echendu wee bụrụ n'ebe atata anyị na-ekene jisike na nke email dalụ shout out to you my brother, shout out to you. Anyị na-ekene ibe ike ịkpọla anyị phone number gị ọ ga-abụ enwe onye chọkwa irichi to you ka onye a nwee access to you ka ọ ghara ịbụ onye a debela anyị meseji asị na ya afụrụ ya bụ phone number gị ọ ga-abụ ụfọdụ nwee ike irich to you ka fara ichikwa to you gaa n'iru. Phone number m bụ 08089089066. Gbanye ọzọ 08089089066. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ndị nwụrụ anwụ na-aga ije. Nwụrụ anwụ na-aga ije. Okwu ọnụ ha na-atọ ụtọ nnukwu. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ma eziokwu ha bụ okwu ụgha. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ha juru eju na chọọchị. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ha mara mma niile anya. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ma n'obi ha jọrọ njọ. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ị nwere akọ pụrụ iche ịchọ ka ụwa nọ? Ị nwere ife dị n'obi ịchọ ikwu gbam? Ị nwere ife dị omimi ịchọ ka onye ọbụla malụ? O nwere akala aka izolo ezo ịchọ ka ụwa fụ na ị nwere passion for? Bịa na Gbam ka ụwa n'onu iyi. Ị nwere biznes ịchọ ịkwụnye n'ọkụ? O nwere product ịchọ ka o soro na Gbam? Ị chọrọ ka ife ị na-ele ife ị na-eme na-aga as viral as Gbam? We are here for you. Contact the number on your screen. Ka anyị kwụnye ị n'ọkụ ka ịfụ na ọ na-eme. Adamuaka, Gbam is the biggest Igbo interview in the world. Come and find out for yourself.